Igbo ndị ọma, ụtụtụ ọma nọ ka nkelekwu n'ọzọ. Anyị chetara n'oge obere ezumike anyị gbagara n'oge ụtụtụ ọma n'isi mbido telivishọn. Isiokwu anyị na-ekwuta ogene ihe na-akpata ofu nne ma ofu nna na-eji azụ ụmụaka. Ọ gaghị awụzi na nne na nna nọkọ. Anya atụtụchala ya ihe, mana ya ga-agakwa n'iru si ka ezi ihe ndị na-akpata ya. A ga-eleba anya ihe a. Maazị Ugboaja. Ka ihe nwere ike ikwu n'udo ọnọdụ ya, ka ihe nwere ike ịmụ mmadụ nọkọta bụrụzi sọsọ ya nwa na azụzụ nwa. Ọ dịkwa egwu, ọ bụkwa nnọọ ihe anya mmiri. Ọ bụ ihe anya mmiri. Ọ dịghị mma maka ihe ụmụaka ahụ. Mana ọtụtụ ihe dị iche iche na-akpata ya. Nke mbụ gbatara m n'obi bụ ebighị n'otu nwoke na nwaanyị nụrụ di na nwunye ka esi alụọ, mana ha nọcha ndụ ha na-abụ ha nwawuruzie onye ọwawuzi onye isi ekwezi anọkọta ọnụ. Ndị ọcha na-akpọ ya separation ma ọ bụ divorce, ya bụ mgbasa esemokwu ma ọ bụ gịnị ma ọ bụ osi n'aka nwoke o si n'aka nwaanyị. Mgbe ọbụla anakwa na-ekwu ihe gbasara mmadụ gbasana ime ihe a na-ekwu na-akpata ya na enweghị mmụọ mgbaghara. O nwere ihe ọjọọ nwoke ahụ ga-eme gị isi gịnị na Jonathan Square ka ọ hapụ igbu gịnị gbaghara ị ga-esi mba ị gaghị agbaghara ya. Oke obi ọjọọ enweghị mmụọ mgbaghara. Nwoke ahụ megide nwaanyị si mba ma nwaanyị megide nwoke asị mba na ọ gaghị anabata na enye na ya ma nnọnwụ. Ọ ga-eme nwoke atụtara akpa ya gara ụwa si na ozugbo nke n'olujugo. Ka ihe a ga-emezi nwaanyị na ụmụaka nọrọ tawa afọ ma nwoke na ụmụaka nọrọ na-ata afọ dị n'ime. And ịma na iwu ji ala anyị enweghị iwu dịka ndị ọcha si dịka a ga-asị na ọra ma esi na ha aza alụ. Lekwa ego ole ga na-eweta. A na-agazikwa wee fe kịta. A na-aga ịga agwa nwoke ahụ ihe ọ ga na-akwụ egeji na-azụlite ụmụaka a ga-eji na-elekọta maka na emehụ ya n'ụdị ahụ ịma na nwaanyị ga na-atọgbọ ọ ya nọkọta ofu ụbọchị di gasị mba n'ike gwụle ọkacha ma na obodo dị kịta. Ọ kwuru o nwere ezinụlọ o nwere ihe mere nke ahụ kara gbawejukwa m anya na nwoke a gara ịlụ nwaanyị ọnụ mgbe gboo ka ọ lụrụ ya ajụkwara ese mgbe ha na-ajụ na-ese ọfụma ọ bụrụ ọdụ nke ọgba na-asị na mmụọ nsọ kwuru overnight tupu ichefu asị gị na mmụọ nsọ ekwugo ị ga-atụtụrụ ọfụ nwunye di m si n'ọnwụ eweta gị na nwoke etinyekọta isi na hapụ unu. Ọkwa ngwugwu ihe onye kegeteziri ya na-ele etugide gị afọ bụrụ na nke asista nka etugide gị afọ duga n'ụlọ ụka gbanye na ihe a nupụzi ụlọ aka na tara afọ na ndị niile anyị na-asị na mmụọ nsọ kwuru ama nọtụ ebe ahụ mgbe ọ ga na-ada mana na nke ahụ mgbe gboo ka ihe a mere nke ihe ha na-akọ n'ezinụlọ a nwoke gara ga lụọ nwaanyị emekata nnọọ ọmụọ na nke bụ ọmụọ nke ịtọ ọmụọ nke mbụ ọmụọ nke bụ ọmụọ nke ịtọ mkpa adịga nke ịnọ nọkọtazie azụkọrọkwazi ya na ọnwụzi nwanne ya. Anyị na-ajụzi nne nwoke ya nọ nna ya nọ ọ na ha jụrụ ese mgbe ihe niile ya na-eme na ha bụ nwanne. Ha bụkwa nwanne. O nwere ka ha si bụrụ nwanne. Akụkọ ahụ edoghị m anya amaghị m mana ahịa anyị na-anụ ma anyị na-asị ajụrụ ese ọfụma ọ na-ajụrụ ese ọ na ha rụrụ ọrụ ha mgbe ha kwesịrị ịrụ ọrụ ha. O nwere ndị na-ajụcha ese ọ agaghị aga akwụ ụgwọ n'isi nwaanyị ahụ abịasịkpasị na yi na ya ma nnu ngwa nwaanyị agawa ọrụ n'onwe nwoke atụtụrụkwa nwa agbọghọbịa dịkwa mma ọ naghị ụmụ nwoke ahụ nke ahụ na-egburu ha oge chọkwa nwa agbọghọbịa characha lụrụkwa na-alụzie onye nke a nọkwara mụọkwa nwa kịta mana nwezi ihe ọzọ na-emene ụmụ onye nke izizi ahụ ka ha si emebizi ofu anwụgo nke ọzọ na-emezi ka ọ machara ihe ọ na-aghọta m anyị anaghị ama ma aka gwara ya ma ọwụ ama m mba nwanne na nwanne a ha bụ ịmana ọ na-awa n'afa mana ha marọ. Ndị Igbo na-asị na ọ na-awa ha gara ịjụ na-ajụ ụfọdụ mgbe ha na-amakwa zoo ye n'ihi na ha achọghị ka ịhụnanya ha nwere bụrụ nke ga-abụ mana nne ha na nna ha ka ekwu ịma nye ka nne ya dị ndụ nna ya dị ndụ otego makwanụ onye a na-ekwu na ụmụ ya tọchara mụnwa so mgbe ha na-ajụ ese ọfụma ngwale na ụmụaka ahụ nọ n'ime alụmdi na nwunye ahụ ha bụzi ndị naanị ndị nne na-azụ ma ọ bụ ndị nna na-azụ ụmụaka ugbu bata asị ọzi ha maka a na-aya ka ụfọdụ ọkwa ha niile ọkwara ndị nwere ezigbote ọzụzụ eji zụlite ha nabatakwa ndị nke ahụ ha na-aga mana ka ihe a ga-akpọnụ nke ihe a ga-eme ọ bụzi na ofu nna na-azụzi
ụmụaka na nna ha ebirozi ifugonu ka ihe ahụ dị ụdị nke a ga-eme na chọọ n'ofu nne nwanne ha ma nwanne nne ha a ga-ekugara ụmụaka ndị ahụ ma ọ kesasịa ha ekesasịa ụmụaka abụrụzie ndị bụ anya mmiri akwa na obi ọra ha na obi mgbawa ga na-eme ha ma ha fụ nna ha ọ ga na-eme ha kedu maka ime ọghọm ndị na-atụta ime ọghọm o sokwa na ụfọdụ ihe na-ebute na mgbe ahụ mụa pere mpe itolube ka ha na-akpọ ime ọghọm ime ọkwa a na-akpọ ime ọkwa ndị na-akpọ ha ndị na-asụ na ọwụ ime agbara n'ezi otu esi akpụ ihe a asị na onye a na-agbapụrụ n'ezi mụọ ya dịka onye niile si asụ ma ọ ime ọkwa ma ọ bụ ndị a mụtara n'ụlọ ịma na omenala Igbo na ọdịnala Igbo enwere ọtụtụ ndị a ga-eju ọkịrị maka ihe anya asị ewu nke ahụ ma nne ya mụrụ n'ụlọ tupu ọ gawa di a nakwa ekwu ihe ahụ ka ndị ọzọ nne ya a na-akwanyetụ ukwere ugwu maka na o nwere ebe ị ga-ekwu ya n'efu ndị ga-ama gị ụra mgbe a na-eme omenala na be anyị a na-emeri omenala nnabata nwa ahụ nabata ya dịka nwa gị nwaanyị nọkata ifuzi ya n'afọ ime anaghasị onye tụwara ime ya bịa kwụ ụgwọ n'isi nke nwoke si na ọ naghị abịa akwụ ka ihe ga-eme ịnabata na ya ọ bụrụ na ọ wugonu nne nwaanyị tupu ya ọmụ ọnụ nwa ọ na-azị ya ọnwụ ka o si ezi zụkọta ya onwekwetekwe di ọlụpụ di mana ngwa onye ga-anọgidezi m ọmazị afọ ịma mgbe ahụ a na-asọ ihe a na-asọ dị too much ọnwa onye nke ga-anọkọta nwe onye ga-abịa anị ya nke ahụ bụkwa eziokwu nke ọ birizi n'ebe nne ya na nna ya na-azụzi nwa ahụ mana nke ahụ bụkwa nke ahụ bụ nnọọ ọnọdụ na-adị m ka ọ na-esi n'aka ụmụ nwaanyị n'ihi na o nwere ụfọdụ ụmụ nwaanyị bụ mgbe ha dị ka flawa a na-akpọ ha Okeke na Okafọ na Okori a na-achụ ya mbịaka ka ijiji ọ na-eme ngala nke a ndị bekee na-akpọ gai ịhụ nwaanyị ahụ ọsị biko hapụkwa m emesakwala m aka lụọ dị mgbe ahụ dị gị pokopoko ọ bụghị mgbe o kwesịrị ebe ọ ga-eruo gị ịtọ kiri ikezi o nwere ofu nwa ị mụtara n'ime ọkwa ma ọ bụ ụmụ nwaanyị bụ mgbe ụfọdụ ha ejiri aka ha mebie ndụ ha ama si na ọla aka ma mgbe na ha sị na nke a ka ị chọrọ ya ka ị chọọ maka na ịbịa bịa na-amazi nke ka mma ma ọ matawa ihe dị iche iche odokwa ha ji aghọrị nwaanyị ịmata ya ama aghọrịzi gị mara na aka mma mgbe ahụ si ghọrịa gị ka ọ na-aka mma ịghọrị nwaanyị ahụ ọ na-aka mfe ọ bụrụ na ọ na-aka mma ọ na-aka mfe mgbe ahụ nwaanyị ka pempe ebe ihe ọwere gị ebe na-asị na onye ahụ nwanne nne gị ka nna gị tọrọ okwete ọma jụ ajụjụ ịghọrị ya nụrụ ya mgbe ahụ ọ dị egwu ọ dị mma o nwekwara ụfọdụ bụ na ọchị anatarachi dịka nwaanyị nụrụ di o nwere onye mma nụrụ nwa nụrụ n'ọnwa dị mụọ ụmụ atọ o ruchaghị afọ 6 ha mụọla ụmụ atọ di enwe ihe mberede okporo ụzọ nwụọ ọmarịcha nwa ka dị nwa o mebeghị okenye na nwaanyị ụdị ihe ahụ mee a na-ajụ nwaanyị ọ chọrọ ịnọ ka ọ chọrọ ịlụ dị ọzọ mgbe ụfọdụ ọ naghị adịcha mfe ịma nwaanyị ahụ amụtala ụmụ atọ ahụ ọ kpọrọ ha gaa n'ụlọ nwoke ọzọ ndị ụfọ a na-emegbu ha emegbu ndị ụfọ nwunye ahụ ọ ga-alụta di ọhụrụ ahụ ọ ga-alụta agaghị ahụcha ha n'anya ka o siri hụ nke ya na-alụ di ahụ nwoke ga-ama lekwa ọnọdụ gị ọ ga-anabata nwunye ọrụ ma ọ ga-emenwu ya ihe ndị ekwetachara n'elu akwa ihe a na-emezucha ọkwa ihe kwuru mgbe a na-aga esusu ọrụ ụzọ ha na-ekwu mgbe a na-alọta na nga ebe ahụ mma sachapụ ọhịa niile a ịregazi batasi biko na ọhịa nke ahụ ọ kara aka ọ karịrị akarị nwaanyị amago na lekwa ihe cherele ya ọ na-emekwa nwaanyị amakwu ihe nwaanyị ahụ jisike jikwa onwe ya ọfụma ngozi Chineke na-enye ahụ nwaanyị ahụ na-apụ iche ka nwoke eziokwu ụmụ nsogbu ụmụ ruru nsogbu ndị ahụ nsogbu ga-abatara ga nsogbu ga-awụ ihe kọbọkọbọ o mee ya Chukwu na-anọnyere nwaanyị ahụ ọ ga-enyekwara ya ka ọ na-azụ nwa ahụ nwekwa nke ọ na-awụ ọ na-ama di nwaanyị nwụọ ndị be di ya achọsị ka ha kuchie ya ka ọ hapụ ụfọdụ omenala na-akụchi mana ọ na-adị m ka ụmụ ihe ndị ahụ ọ lachala na omenala ndị Igbo abụkwa ihe a na-asị na omenala ha na-ezokwa eze eme na ọ ka dịkwa
ọ ka dịkwa akọzile ọ ka dịkwa mana a na-ezozi ya ezo ịma mgbagbu a na-eme onye ọbụla mara ana onweghị onye ga-anọkọta were akpọ nwaanyị ahụ iyi ma onye na-ese oke ikwute mba anaghị anabata ọfụma mana ndị nke a na ụka eji ụka na-ekpuchi ọgwụkwa mgbe ihe asịkwa gị ọ dị mma o nwekwara ụfọdụ ndị bụ na ha na di ha na-alụkwa nnọọ na-ebi n'udo mana ha ebikọtaghị ọnụ ọ bụghị na ha na-ese okwu ụfọdụ di ya nọ dịka ọrụ mba ofesi ma ọrụ ma ọ ebe o si akpata ego o biri na mba ofesi dịka onye mma o nwere onye mma ntị gị na o nwere onye mma ọ dị ka onye nọ nso n'ezinụlọ m di ya ebi mba ahụ a na-akpọ Spain ya nwe nọ n'ala anyị bụ Naijiria ọ mụọla ụmụ abụọ na-akwado ịgbụ nke atọ di ya lọta ọgba mbọ tụwa ya ime lakwa ngwanụ leenụ ọ bụrụ na nwaanyị tọza na-azụ nwa ụmụaka ahụ a na-azụpụta ụmụaka ofu onye zụpụtara ọ fịaka arụ ọ na-ebu aka maka na ọ na-eme ibeze na-agbọjọ ụmụaka dịka onye nna na-eme akpa agwa ka onye nna ka iwe ghọta nwa ahụ ụjọ na-atụzi nwa ahụ dị na-agbago okwu ọ ga-atụnụ nke ahụ bụ ihe ka ị na-eme ka onye nne nke ahụ bụ ihe ndị anyị ga-akpa mgbe anyị ga-ekwu ihe ọ na-ebute ka anyị kọchaa dịrị ndị na-ege ntị ugbu a ihe dị iche iche na-akpata ya ofu onye na-eji azụ na-akpa na-ebute ọ bụghị ihe eji ọnụ akọ nne n'ihi na amakwa m na ihe dị ka ọtụtụ ihe dị iche iche ama m na aga m echeta ụfọdụ ihe ndị ọzọ ihe gbasara isiokwu ya aka ya akpọkwa ya na-aga mana ihe ga-eme ugbu a na anyị ga-agbaji obere ezumike nnọọ ga-azụtụ nwa ahịa legharịtụkwa n'anya gbarịtụkwa nwa egwu anyị cheta anyị ga-agakwa n'ihu n'isiokwu anyị jiri bata biko na onye na anyị na-echi ata kịta